onye ọ dị Kenechienu na Nkechi imeli ya makanụ nkwa asị na onye na-efe Chukwu n'ụwa na ife ụwa desiri ekenu maka na oji Chukwu bụrụ ụzọ n'ụwa ife ademi amanjanụ mana efi na-enwere ọdụdụ ọchị na chụlụ ya ijiji nụ Onyeoma Tochukwu na-ekwu okwu ọ dị mma ọ dị njọ biko ka Kenechukwu ọjọ njọ ma mma biko ka Kene Olisa ife Chukwu na-eme n'ụwa erika ọbọlụ tinye biko Kene Olisa nke Chukwu mela amakanụ Chukwu ebuka Chukwu ebuka Tochukwu bụ afọ mmadụ nụ Tochukwu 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 a Tochukwu Tochukwu ọka itobe Chukwu unu afụlụ onye na-efe Chukwu ife ụwa desiri ike n'ụwa onye na-efe Chukwu bi n'igwe n'ụwa ife ụwa desiri ike n'ụwa ya dị oji Chukwu bụrụ ụzọ gbere azụ n'ụwa nsị n'ife na-ekwekọrọ ime ya n'ije ụwa oji Chukwu bụrụ ụzọ gbere azụ n'ife adịeme ya Onyeoma Tochukwu na-ekwu okwu n'ụwa egwu oganji bịanụ akụkọ oganji bịa mma kolu na akụkọ ije mmadụ ka na nwa dibịa jelube dibịa ka ọ gbalịa fachi ka ọ malụ ma chi aka nọzikwa n'ọlụ maka na mmadụ ka enega anya na arọ na-agụzi agụ o nwere ife ọ pụtagolo aka n'ụlọ ife mmadụ ka gwalụ nwa dibịa olu na bie dibịa gbalụ ma fachi ka mma machi ma nọzikwa n'ọlụ na-arịọ na-agụzi agụ na o nwere ife mpụtara aka moto na menwero ụlọ na mmarụ ụlọ ebe ụfọdụ ndị ọgbọmụ na-alụsị ụlọ na-emepe ụlọ ụfọdụ nwere nnukwu ego ụfọdụ gosi moto dibịa gbazielu ma fachi ka mma machi ma nọkwa n'ọlụ dibịa egbu oteze n'afịa wee gbabazianụ dibịa wụba afa gbakọta n'afanụ o wee buzie n'afa mmadụ ka dị mmanụ
dibịa kpọzianụ mmadụ ka azịanụ mụnụ gezie ntị ka unu nụrụ ife dibịa gwa mmadụ ka dibịa kpọzie mmadụ ka azịa ọsị mmadụ ka na-achị iyi nọ n'ọlụ nọkwa nnukwu ọlụ ọsị mmadụ ka na-aba na-achị iyi nọ n'ọlụ ụfọdụ ndị ogbenye niile anwụsịgokwanụ n'ara egbe gbagburu ụfọdụ ọkụ gbagburu ụfọdụ ụfọdụ ndị ogbenye na-apụzi ala ụfọdụ lekala eleka ụfọdụ nọ na nga ebe chi yi debeli yi ndụ mmadụ ka na-aba na chi yi nọ n'ọlụ ife ka nwa dibịa gwazi mmadụ ka nụ ọ sịrị mmadụ ka na-aba na chi nọ na nnukwu ọlụ nụ na ka ị na-eche ndị ka yi mma ichekwa maka ndị ka mma nụ ma ngị welu ndidi bilie n'ụwa nụ maka ụfọdụ ndị ogbenye tata na va nwụrụ anwụnụ egbe gbagburu ụfọdụ nọ na nga ebe ụfọdụ na-apụ ala nụ mana ọ bụ ndidi bụ ije n'ụwa nụ na onwe ndị chi gozili n'ụtụtụ na ndị afọ ka a kpọrọ ndị ọgịlịga wa na nwanụ nwee ndị chiva gozi n'ikolobịa ya nwebụ akụ ka mma n'ikolobịa nụ ma onwe ndị ọ bụ n'oge ugbede ka chiva lotezivanụ ndị afọ ka a kpọrọ n'ụwa mgbede ka mma maka na oge onye na-elu elu nụ mana onye buru chie ụzọ gbagbuo onwe n'ọsọ nụ maka iwela akụkọ n'egwu a wee mụta n'ife nụ na ọma mbụ n'ike ọjọ njọ ọma mma o biko ka Kenechukwu ọma mma ọjọ njọ biko ka Kene Olisa Tochukwu ka itobe Olisa yes sir. Anyị mekọta anya yọrịa na-egwu nkwa Onyeoma Tochukwu nwa mụrụ n'obinu Enugu ka zibi ụwa mụnụ nwa bute Enugu ka mesi bịazienu Onyeoma gụze kwubokwuo ije ụwa Onyeoma Tochukwu nwanna mani nweze ije n'ụwa n'odi obu n'onye mmalụ ogwuo ịmalụ ugwu ịpụtanụ mazi egwu ịtọnụ ọzọ mmadụ eke ama m ife mmeju wetu ichenu mana ịmakwazi ife ị ga-eji wetu nwezi ichenu ezi nwa Chukwudu ọ dị mma ọ dị njọ biko ka Kenechukwu ọjọ njọ ọma mma biko ka Kene Olisa ife
ife Chukwu na-emelụ mmadụ erikanụ ọbọlụ tinye biko kene Olisa nke Chukwu mela amakanụ Chukwu ebuka Tochukwu bafa mmadụ nụ Tochukwu aka itobe Chukwu onye na-efe Chukwu bi n'igwe n'ụwa ife ụwa deziri ya ike n'ụwa ya dị oji Chukwu bụrụ ụzọ gbere azụ n'ụwa nsi n'ife na-ekwekọrọ ime ya n'ije ụwa oji Chukwu bụrụ ụzọ gbere azụ n'ife adịeme ya Onyeoma Tochukwu na-ekwu okwu n'ụwa egwu oganji bịanụ akụkọ oganji bịa ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu nwa mụrụ n'obi nna m anụ nweze ka nna zanụ Amagunze bụ obodo m mana Amagunze nnekwu dị na Nkanụ mana Nkanụ dị n'Enugu nụ mụ bụ nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu nụ ọ dị bụ obulu feki mmụọ Chukwu ziri m egwu nụ owelu m iwe wezinalụ mụ na mmadụ enwere okwu nụ egwu na-eti ka mma anyị ya nụ ife na-eme ka mma ka o si aga nụ nnọọkwa ka na-ejenu na-echekwube m mmadụ jebenu ọzọ mmadụ ekebịa n'egwu mụ na-akpọghị Onyeoma na-ese ekibịa n'ịdị mma Barrister Emmanuel Tochukwu Chukwudumu isi mụ tibe egwu m si macho n'okwu Tochukwu ọka itobe Olisa Barrister Emmanuel Tochukwu Chukwudumu ọzọ mmadụ ekena nnọọkwa n'obi ụmụ ọgụ na ọzalide gosipụtazi anụ onye nnakwu nnọọkwa Chief Executive Officer Baobab Group Worldwide unu na-emebe mmiri ọma na-emebekwazi oyili dị mma ife dị iche iche ga-eji mara unu ụmụ ogbenye si mụ keneyi n'ogo ya erikanụ ọgaranya na-eme ka Chukwu ọgaranya nwere ego ma ọ dị ya nganụ ma ọ datụ egwu mmadụ si egwu Chukwu ka ọ na-atụnụ ọya adịleghị na mmanụ ị na-ezigbo ọbala Igbo Chief Kelentin
Son Tochukwu Chukwudumu Oyima Ọzọfenna na nnọkwa ndị bụ ọganiru m n'obi asị na nwugo na ya ugo n'ọchanụ isi mụ lọtali ya ezi nna yi n'ọnwụ melighị ncha ọnwụ bụrụ nna yi ka ipelu mpe maka ọdịbalụ Chukwu mana ụbakwalụ nna ga-elu nwanụ ọzọ mmadụ egedibele enu na ọ bụ kenu si adịnụ late Andrew Chukwudumu ọnwụ emelie ebe nọ ka ịnọ dị mma na ụmụ ya ilotele inu amama onye bụ onye ilomo ama ndị na-eze n'ụwa onye ka mmeze onye bụ onye ilom amama onye bụ onye ilom onye na-esu m imi amama onye na-esu m imi obi ndị mmadụ ajọka n'enu ụwa Chukwu chụba ndị na-achụ ụmụ n'ike adịrọ m isi mụ kpọbali ya ezi nne yi nne m ụlọ zụọ onye ga-emere onye na-enu ụwa ka nne mụrụ ya n'afọ ezi nne mada ndị sesi nwanyị ọma ezi nne zuru ume ụzọ ka nwa na nwa ya iloteli inu Mrs. Madam Helen Ifeoma onwe melie Chukwudumu nne mụrụ zụa nwa ya iloteli inu na afụfụ nne na-atalụ nwa erikanụ ọkachasị nwanne ya nwụrụ n'oge uluka na nwa afụfụ dị na nwanụ Onyeoma Tochukwu na mmanụ nwezenegwu n'ezianụ na onye nji wee mmanụ nri ọba barista Solomon Chukwuemeka Chigbo ọba tuze yeru na nri CEO Nwakonuche Group Onyeoma na mbosi mbele obi yi na akpụmefi wee nanụ Oyi bụ President Nri Progressive Union UK and Ireland ọgadili na mma ezigbo oyimo nkwa ọda ọzọ mmadụ ekesi mụ jebezie n'ụkpọ ọsị mụ kene adresị ndị ụkpọ niile onye ga na-ekwu maka ya Chief Cletus ụzọ ezie ọrụ agwa zenko nwonye ụkpọ azụ mmadụ ekezi m kene eyi na nke ịlụla amaka Chief Cletus ụzọ ezi ọrụ agwa zenko ọya abalị yo anachọ mmadụ achọnụ na mmadụ bụbanụ mkpọrọgwụ ka m na-ejenu echekube m mmadụ wee jebeze na mkpọrọgwụ onye ka nchekwube bata High Chief kesi ala chedo n'ịdị mma adresị ndị mkpọrọgwụ Onyeoma sobilinu ofu nwa ndị mkpọrọgwụ jide ebube ka nchekwube batanụ High Chief kesi ala chedo
aka na-emepe the highest amako glass na Nigeria niile. O nwere onye na-ama aka odogwu na mkpologwu ofu nwa ndị mkpologwu jide ebube bịa na Onyeoma Tochukwu na boy na-egwu ọma ọzọ mmadụ ekesi muke na-eyinu n'ezi ọya maka adị mma dị njọ biko ka Kenechukwu ọjọ njọ mama o biko ka Olisa o ma ọda ọgụnụ melu mụ na ndị egwu m na ezinụlọ m na ọ bụ Chukwu ya kwụ n'ụgwọnụ. Tochukwu som Tochukwu ka itobe Olisa o Tochukwu som Tochukwu a Tochukwu ka itobe Chukwu o Tochukwu ka itobe Olisa o.